Uhuruchi ọma nụ ụmụ ọdịnala Igbo, ekenekwa m nwoke kene m nwaanyị, asị m ka onye chiri ya zere. Afọ m bụkwa Nwaada Gbarọma ụzọ mmiri, abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Abụ m onye isi nchụaja na Gbarọma ọdịnala Spiritual Temple nke dị n'Enugu steeti. Ejikwa m ohere a wee wetara anyị ntụziaka n'ihe gbasara omenala na ọdịnala Igbo. Onye ka m bịara ka anyị tụgharịa uche na ya. Ọ bụrụ na tata bụ ize gị sonyere anyị, ana m asị gị nnọọ. Echefukwana ibinyere anyị aka ka iwe ike na-enweta ozi anyị mgbe ọbụla anyị wepụtara ozi n'ihe gbasara ọdịnala Igbo. Ọ bụkwanụ na anyị na gị dị na mbụ na-erikọ, ana m asị gị ndewo, daalụ, jisie ike, jide ka iji. Isiokwu nji maka ya wee bịa tata bụrụ ihe gbasara chi na onye ụwa. Chi na onye ụwa. Ihe nji wee bịa ka anyị tụgharịkwa uche n'ihe gbasara okwu a bụ maka gịnị? Misconception anyị na-enwe bụ ụfọdụ n'ihe gbasara chi na onye ụwa, nakwazi maka ndị ka na-amalite njem, ndị na-esonyere anyị kwa ụbọchị kwa ụbọchị. Ọ maka ha ihe ndị a ka m ji wee sị, maka na ị na-anya, ọ bụrụ na ị gaa na our upload, ị ga-afụ na anyị ekwugokwa n'ihe gbasara onye ụwa, kwukwa n'ihe gbasara chi. So na achọrọ m ijikọ ha ncha na abụọ ọnụ, kụzie ya as a one time topic, ya chi na onye ụwa. Ndewo. Chi na onye ụwa, ọtụtụ mgbe afụgo m ebe somewhere na social media, ebe somebody post something like this and people started quarreling and fighting over it. Ọ wụrụ ihe kwesị iji maka ya wee lụọ ọgụ. Ihe gbasara ihe mmụọ, onye ọbụla na-eme ya ka o si ghọta and according to his or her spiritual level or maturity. Yes. And na mgbe ụfọdụ ọ na-adịwa ka a kind of instructions from mmụọ. So you can never say that na nke onye ọzọ dị wrong. Yeah. But I nwere my own point of view concerning ihe gbasara chi na onye ụwa. Ihe m nwere ikwu bụ na ọtụtụ mgbe na onye ụwa mmadụ anaghị abụ chi ya. Yes. Onye ụwa mmadụ dị iche, chi onye ụwa ya dị iche. That is, chi ya adị iche. Yes. Mana these are entities na-eme gịnị? Na-erikọ. Ha na-erikọkarị. They eat together. Yes. Mgbe ọbụla ị kpọrọ onye ụwa mmadụ, onye ahụ, onye ụwa ya na-abịa, ya na chi ya ga-esokwazi ya wee bịa. Most times, yes. Maka na mgbe ị kpọkụrụ onye ụwa gị wee sị ya kpọrọ mmụọ niile ya na ya so welu bịa, definitely na chi ya, chi onye ụwa ahụ ga-eme gịnị? Ga-eso data onye ụwa wee bịa. Mana etufughị oge na mma kọwa ihe gbasara onye ụwa, so that ka ndị mmadụ, ndị na-amaghị ihe ọ bụ, wee ghọta. Onye ụwa mmadụ bụ reincarnator ya. Reincarnator dịka ndị oyibo si wee sụọ ya na nkọwa nkebi ya bụ reincarnator. When you talk about onye ụwa or ịnụ ụwa, when you talk about ịnụ ụwa, you talk about reincarnation. You talk about onye ụwa, you talk about reincarnator. Now, onye ụwa mmadụ bụ mmụọ izizi onye ahụ kwesịrị ime gịnị? Kwesịrị ịchụkwa tupu ọ banyewe n'ime n'ihe gbasara ihe ọbụla dị n'ọdịnala Igbo. Olesi ma na onye awụ somebody asị na onye ahụ nwere case of gịnị? Arụ dị n'ụzọ ya. Ọ bụrụ na onye ahụ nwere abomination, atrocity onye ahụ commit gwara, I think the first thing onye ahụ kwesịrị imewe iji deme gịnị? Je kpụọ arụ, cleanse onwe ya. Yes. Then after that, or in a case whereby na enwere ihe dịka this kind, ihe nji ekwu ya bụ maka ndị na-amalite njem ihe gbasara ọdịnala Igbo, so that you know how to walk. Anaghị m asị gị na instruction more the best, but ihe ọbụla m na-akụzi ebe a, m akụzi ya from experience m nwegoro n'ọrụ a. You understand? So onye ụwa mmadụ, the first primary entity ya na mmadụ so ekwesịrị ịchụkwa. Onye ụwa wụ the soul that lives in you, the spirit that lives in you. You understand?
ịbịa n'ọdịnala ihe a ụdị just ka nkọwara gị ya ka nkebiri ya ka ị ga-esi wee ghọta ya. But ịbịa n'ihe gbasara ọdịnala na ka esi akọwa onye ụwa bụ onye bịara imejupụta ihe onye ahụ mefuru. Onye nwa bụ onye ụwa gị. Ọ bụrụ na asị na your father or your grandfather or your great grandfather bụ onye ụwa gị, ị mara that na destiny that person, mission onye ahụ on earth, that the person could not fulfill or the person is not going to fulfill, because enwe ndị na-adị ndụ anọ mmadụ ụwa. Yeah. Yes, destiny onye ahụ, mission onye ahụ on earth that the person could not fulfill or the person cannot fulfill or is not going to fulfill, that is what you have come to do, what to continue to fulfill. Ọ dị ka mgbe atụjiri osisi from somewhere wee rụpụtawakwa something. That is how it is. You understand? Ndị Igbo kwetara na a na-anụ ụwa ugboro asaa. Ndị Igbo kwetara na a na-anụ ụwa ugboro asaa. Onye kpatara gị na onye Igbo na-ekwu ụkọ sị gị ụwa m ụwa asaa, aga m abụ onye omenala. Ụwa m ụwa asaa, m ka ga-anụ ụwa be ndị dị otu a. That is to tell you na in reality and in true sense na ndị Igbo na-eme gịnị? Anyị kwenyere na gịnị? N'ịnụ ụwa. That is our belief and it's existing. Or belief now they may exist. It happens. You understand? Now I want to tell you the important and my bekwa to chi o. Nkuche onye ụwa, I will still go to chi and I will tell you here uchi. Yeah. I want to let you know the importance of gịnị? Mmadụ ime gịnị? Ịmata onye ụwa ya. Then whatever I tell you as the importance of mmadụ ịmata onye ụwa ya, just bear it in mind that opposite of that thing bụ gịnị? Disadvantage or the risk dị na mmadụ eme gịnị? Amataghị onye ụwa ya. Yeah. The importance of ịmata onye ụwa bụ, okay, let me just take it like this. During the time of our father, this thing happens till date, but we don't pay attention to these things. We don't pay attention to these things. During the time of our fathers, mgbe ị ga-afụ somebody ejiri aka ya wee mee gịnị? Wee meelu nwa ya onye ụwa. But if you look at the society, the world that we are into this time around, gị nwa itonita ihe megide gị iji wee se, you will now do what? You now resolve into ime gịnị? Ije gbawa afa. Because gịnị? Those things our fathers, our current parents, they don't know those things because of the way they were brought up. But during the olden days, if a child na-eji aka agbara onwe ya agụ, agbara onwe ya afọ onye ụwa, ka ụmụaka ụfọdụ na-esi agbara onwe ha agụ ma agbara onwe ha afọ onye ụwa bụ mysterious sickness might befall that child. It happens and it's still happening today. That is why you see some parents, they will be losing their children carelessly. Yeah. They'll be losing their children. Those that escape this kind of thing, is to stop disturbing them. Yeah. Enwere ike ịfụ nwa gị, your child anaghị ọya, inye ya ọgwụ nke ọma arụ ọrụ, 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 iguru ya gaa ụlọ ọgwụ nke ọma arụ ọrụ. Have you thought about reincarnation? Yeah. Because gịnị? Na mgbe gboo na nwatakịrị ji aka ya agbara onwe ya agwụ, ọ site na sign a ka nwatakịrị na-esi agbara onwe ya agwụ. Ị mara na onye ụwa nwa ahụ chọrọ gịnị? Ka eme gịnị? Ka akpọbata ya ime ụlọ. Enwere ike ọwụ na nna gị nọrọ your child or your mother nọrọ your child. Maybe ịbụ nwoke, your father know your child or your grandfather know your child. But ime gịnị? Kpọbatabara that onye nọrọ nwa ahụ ụwa ụnụ. What that child will be doing, that anything that belongs to you, that child emetụrụ anya ya ka o mebie ya. That child can never go and destroy anything that belongs to the mother. That child will continue to destroy anything that belongs to you. That is a sign. Okay? Then, enwere ike gị hụ nwatakịrị, whenever that child sleeps on your bed, on your mamịrị ebe ahụ, o sleep on nke nne ya, that child can never be there. All those things are signs. During the times of our ancestors, ihe ndị dị otu a na-eme gịnị? Eje gbaa agụ nwata ahụ. Eje gbaa agụ, gbaa afọ onye ụwa n'isi ya, mara onye nọrọ ya ụwa, mara onye a chọrọ ka akpọbata ya ụlọ, na-enye sign through those things. Now, as an adult, as somebody that escaped this thing, these signs, and you grew up,
You notice that things anaghị agara gị ọfụma. Things are not going well for you the way it's supposed to be. Do you know that reincarnation nwere ike ime mmadụ? Eh? That person cannot even settle down as a guy or as a lady. Yes, for the fact that you don't know your reincarnator can make you can't even get married. A lot of people now you're here because of the reincarnation. A lot of people did what? A lot of people on a marital crisis because of reincarnation. A lot of people got married and could not give birth to children because of reincarnation. People think that reincarnation is just common. It is not common. It is very, very deep. And there is something I want you to know about reincarnation. I am still on reincarnation. I am still on reincarnation. That is onyeuwa or inowa. Now, o nwere ihe a na-akpọ spiritual depth. Do you know that now, as someone, if you don't know your reincarnator and the history behind the lives that your reincarnator lived, do you know that it can be affecting you? Do you know the reason why you are still facing what you are facing after all that awele, appeasement, sacrifice, water work, this work could be the spiritual depth your reincarnator may, or ihe a ga-asị gị ke ihe ndị Igbo na-akpọ ya, ndị oyibo na-akpọ ya karma. Ya amarọ m ihe ndị enwere ihe ndị Igbo na-akpọ ya, ọpụgo m n'isi sha, but it's karma. Now ka m kọwara gị ihe ndị a mean and how it can affect you through reincarnation. Now ọ bụrụ na ị nọ na this your present life, you are in this your present life and you are not recognizing your reincarnator. Now after you must have finished living, you nwụọ and you now became a spirit. Probably you have reincarnated another person. Now do you think na otu ị nwụgoro now na ọ bụrụ na onye ahụ ị nọrọ ụwa yazi nwere ka o si wee jụgidezie ese wee chọpụta that na enwere ha na-akpọ reincarnation, you understand that o kwesịrị inebara anya? Do you think na that person chụọ aja onyeuwa, do you think that you are going to benefit first? You are not going to benefit first, and that thing ahụ ị merela will continue to affect that person. That is why the person ga na-achụ aja ahụ, spirit ahụ nọrọ gị ụwa first of all will be like no oricha before gị were rie. And for that reason, request that person onye ha ma nweta fast response to request ya o ji eme that onyeuwa. Take it one. Another thing nwere ike ime mmadụ enwe spiritual depth through reincarnation bụ gịnị? Ọ bụrụ na now for instance na ụwa nke a ị bịara now, ị na-etinye aka na so many, okay, mana most of people ị na-afụ na-ejiri mmadụ wee mee ọgwụ ego, na-egburu mmadụ n'ọfịa, na-emere ka you know that is human being, people like us that are committing this evil. People like us that are committing this evil. Give nwaanyị mmadụ si na nwaanyị mmadụ ka gị mma. You are no longer interested in young girls. No nwaanyị mmadụ ka gị mma. Do you know that after you must have finished committing all these things, that now when you go, it is going to affect you on your next reincarnation? Ọ bụgoduru na that thing, maybe a sị na mmadụ gburu mmadụ na obodo, na o gburu mmadụ, ogbucha mmadụ, maybe something happened along the line, onye ahụ anwụọ n'ike. Do you know that if that person reincarnates, if that person comes back, na onye ahụ ga-eme gị, na onye ahụ ga-ata afụ that thing, ọ ka ga-ata afụfụ ihe ahụ o mere n'ụwa ya nke ọzọ. Please, if you find out about this, n'ihe gị nwa ga-eme bụ na o nwere ka esi eme ya, gị nwa ga-akpụzi arụ ihe onye ahụ mefuru, onye ahụ nọrọ gị ụwa mefuru, for you to be free. If not, it is going to continue to affect you, and no matter the level of spiritual work ọ bụla ị mere, you are not going to see the result. I think I'm going to stop here because okwu ihe gbasara reincarnation anyị ga-ekwu ya chi ga-eji chi ga-efo. I'll just tell you the important ones you need to know, and I'll move to the next thing. Now, at least I've explained reincarnation to an extent. That is onyeuwa.
or Inowa to an extent. Yeah. But chi is now a different thing. Chi is now a different thing. Chi comes in form of deity. Chi comes in form of water. You understand? Chi comes in form of deity, and it comes in form of oracle. It's not like onyeuwa. Onyeuwa nwere ike ịbụ mmadụ ngwụrụ anwụ, onye ji ndụ ngwụrụ anwụ. But chi has to do with water, deity, oracle, a certain spirit. Onyeuwa bụ chi. Now, there's one particular chapter, a verse in the Bible that I like so much, even though I've forgotten all the names and the places where they quoted all of them, many of them. But I know there is somewhere in the Bible say that to every land have been assigned a god. Yeah, right, something like that, if I'm not mistaken. To every land have been assigned. N'obodo ọbụla nwere mmụọ nke ahanyere ha n'aka, nke ga-eme gịnị, ga-ebilite ikpe ha ikpe ụbọchị ikpeazụ. N'obodo ọbụla nwere mmụọ ahanyere ha n'aka, nke ga-ebilite ikpe ha ikpe ụbọchị ikpeazụ. Now, those spirits ahụ Bible na refer to, ịma na ihe na-eme Bible bụ na mgbe ụfọdụ okwu katakwa asị okwu eziokwu somehow. Now, that spirit ahụ a na-ekwu okwu ogwugwu be nna gị, nge n'ikwu nne gị, ụla asị bụ unu, iyi akwa bụ unu, iyi agụ, arobi na agụ, amadi ọha, ugwu amokọfịa, iyi ọfịa, orobi isi ebịa, mmiri arụsị dị iche iche emere gịnị, a commission. Watch now, when you come to each village, you see that each village na-enwe mmụọ ha na-efe. If you say that you don't know na mbụ na enwere mmụọ, you tell me if you fell from the sky. Isi na bụ na enwere mmụọ, you go and ask question. Probably that spirit might have left, or they destroyed it, or they abolished it, something like that. To their own understanding, they believe that they have abolished it, but it's still there. To every land have a spirit that have been assigned to do what? To take care of them, all the activities in that land, and to be their judge on the last day, according to what the Bible says. Now, ọ bụrụ na maybe now na asị na onye ụwa gị si ikwu nne gị, wee gbagide afọ bụ na onye ụwa gị ahụ na mmiri ya nwa si bi ụwa bụ mmiri ikwu nne ya nwakwa. Ị mara na ebe ahụ mmiri ahụ agbapụtara n'isi onye ụwa gị ahụ bụkwa ebe gị nwa si. Ọnya ka a na-akpọ chi onye ụwa mmadụ. Ebe arụsị mmadụ si bi ụwa, ọnya nwa ka a na-akpọ chi. A lot of times we mistake these two things, and it don't work that way. Ọnya ka a na-akpọ chi mmadụ. Do you understand me? So now, ọ bụrụ na nna gị nọrọ gị ụwa, unu nwere ngene nwa ogwugwu na be nna gị, wee gbagide gị afa, wee gwadisi gị na iyi chi gị kpọọ iyi onye nọrọ gị ụwa si na ya wee pụta bụ iyi ngene. Asị gị nọ ngene ka o si pụta ụwa, ma ọ wụ nọọ ogwugwu. For instance, na asị gị nọ ngene ka chi gị ahụ, onye ụwa gị ahụ si pụta ụwa, ị mara na chi gị bụ gịnị, ngene ahụ. Ọ dị ka mgbe a ga-asị gị na ị bụ onye Anambra steeti, papa gị wụ onye Anambra steeti, ị ma na gị na papa gị si ofu agbụrụ, dịka ga gị na chi gị si wee siri ofu agbụrụ na mmụọ. Papa gị wụ onye Anambra steeti, right? Mana papa gị mụrụ gị nwa. You understand? Agbụrụ gị na nna gị bụ gịnị, agbụrụ Anambra steeti. Ị nabakwa Anambra ahụ nna gị na-ana ka ị ga-ana. Ụtọ ahụ ka ọ dị. That is how it is. And reincarnation is very powerful. Reincarnation is very powerful. Ile anya ọtụtụ mgbe, a lot of people na-ata afụ maka gịnị na onye nọrọ ha ụwa ka dị ndụ. In fact, this is a topic for another day. A lot of people, the reason they are suffering is because their reincarnator is still alive.
I'm not telling you to kill your reincarnator. But funny enough, most times onye ahụ nọrọ ha ụwa ha na ha anaghị esi ofu ụzọ aga. I will tell you what you must do on my next video. So ọ bụrụ na ị ga-esie ihe anụnwa anyị kụziri, onwe ajụjụ ị nwere ịjụ, inwe view, onwe ihe ị chere na ekwesị ịgbakwunye, please feel free. Ị chọrọ ka agbara gị afa, feel free. Ị chọrọ ka arụ ọrụ gị ọrụ mmụọ, feel free. Dere m ozi na 070 373 11663. Dere m ozi na 070 373 11663. Ndewo.